Mgbe ekene m unu. News na-apụta n'ụtụtụ a bụ na asị na Akwa Okuko bụ onye nke ndị kidnap abịa kidnap na mbido this week. Asị na release gị anọpụtago. So ya bịa wee bụrụ ihe ọṅụ wee nye everybody bụ ndị yọma na adị mma. First of all, Akwa Okuko nọ obi dị m ụtọ na ịbata na ndụ ya na-arụ isi ike because ọ bụrụ everybody galụ na ebe ị ga na survive ya. O nwechakwa ndị ga-agachakwa dike ebe a akwụchakwa ma ụgwọ a still yet egbukwa onye a. So n'ịbata na ndụ na ezigbo ihe ka ọ bụ. Chukwu ya daalụ. Mgbe na-asịkwu mkpụrụ obi ndị nke egbulegbu ndị security nke na-echekwebe gasị na egbulegbu n'ebe ya bụ ime na mkpụrụ obi fa ya zụlike na ndokwa. Mana ihe anụnwa mee kịta na bụ ihe gị na-egosi that na ọ bụrụ everybody niile ị na-akpọ oyi. Ọ bụrụ everybody niile bụ ndị na-ehe elu gị ma ndị nke na-ehe elu gị na online ma ndị nke na-ehe elu gị na offline ma ndị nke ndị na gị na-afa akwụ. Ọ bụrụ fan channel ka gị na-afa akwụ. So many of them ji ya mee gị wee gain followers na Facebook. So many of them ji ya mee gị wee gain traffic na their page ka famike wee earn more money because of monetization. So many of them bụkwa ndị nke na-agbakwu mbọ ka adị chọọ na awareness galụ viral so that onwe appropriate quarters nwere ike help out ka help out. Ndị most of the people na-abịa asị gị do giveaway boss ma ndị nke na-eche aka giveaway ma ndị nke na-abịa na giveaway na social media. So many of them bụ ndị nke sosi wee na-criticize gị na-asị ma kwesịrị iji magic ma kwesịrị na-agwọ ọgwụ ma kwesịrị ịbụ dibia why na mere ozi disappear. Ma ndị nke na-asị no Jesus bụ ultimate, no Jesus bụ final, everything na-akọgasị. Ma ndị nke na-ekwu na enwere ike adrọ na mpịampịa mmụọ ịmagoda kind of thing na ndị be anyị na like ihe mee mmadụ na eji ya bụ ihe wee mebe advert. Some of them ga-eji ya bụ ihe wee promote their own ka ọ dịza ka nke fa bụ ihe kasịzi wee dị original. Mana ihe niile a ma ndị nke kwuru nke ọma ma ndị nke kwuru nke ọjọọ fa niile ga-abụ ihe ọmụmụ bụrụ lessons wee dịrị ngwa n'oge bụ Akwa Okuko. Onye pụtara na izucha ike ị gaa ụlọ ọgwụ rụọ na test nne na-arụ gị ọ bụ na arụ gị adịgo gị oke ị bịaza adreesị ya public ka makwa na ịpụtago. Mana ihe a ga-abụ lesson dịrịkwa ngwa n'oge because na atọrọ many people na-criticize gị ụta gasị na ihe onye kwuru n'ọnụ ya ka ga-eji amụ ya ikpe because before this thing ewe mee gị na ị na-emepụta na vidio ị na-ekwugasị ị na-etu ọnụ ị na-ekwu ihe niile na-ekwu. Mgbe ị na-ekwu ihe niile a ị marọkwa na iduki ya ga-eme gị na ga-emecha mee gị and the people na-echekwa gị mgbe something ga-eme gị ka eji wee kọtọọ gị kọsọ na aka ụmụaka ụwa dị once pụta n'ụwa na-ekwu okwu na-etu ọnụ oge nwere ndị nọ one place na-eche mbọsị ihe ike ga-eme ka ejizi ya wee mụọ gị amụ. Maka na ọ bụrụ dị wize etu ọnụ ọ bụrụ na ọ bụrụ ka na-esa na-etu ọnụ na-asị na onye ji ọgwụ karịrị onye nwere uchi na onye ji ọgwụ nwee ibobo nwee nka. Ọ bụrụ dị wize apụta online igbo those things na-anya isi many people akarịpụta ulia wee bịa mọkụba gị because of the level idobere onwe gị melu many people ji expect is that ị ga-eme ikwesị ime disappear because ọ bụrụ ngwa onye izudike ya mego. So iwe fụ na ọ dị oke mkpa na ị ga-ewunata aka na n'ise etu ọnụ na online because ihe a mee gị na-egosigo na mmadụ bụ chi ibe ya ma ọgwụ niile agwọrọ agwọ ma ihe nna na-eme anụ a na ihe ike mebe na mmadụ ka abịakwa gbata ọsọ enyemaka kọsọdomanya kịta na ihe mere ji wepụta tata na abụ na onwe ka ọ bụ na mmadụ ọ bụ na ego ka asịsị weta na mmadụ ji weta dị ego wee bịa setụlụ ndị nwanụ ji ga-eji ọkwefu gị ya. So wee fụ na mmadụ ka eji aga and for ọnụ nwa bụkwa ndị jikwa ya mele Akwa Okuko wee bịakwa na-amụ na-akị ọnụ na-asị makwa ọsị na o ji ọgwụ why na omero disappear na ọ bụ fake bụrụ nka. O nwe ajụjụ nchọrọ ịjụ unu taa ihe ya mele Akwa Okuko efu taa o nwere onye ọ na-emenwu na Naịjirịa anya nọ today. Ọ na-emekwu ma ndị pastọ nwanụ ọkwa n'iru anya mụ na gị na-abụ ka anọkwa ndị bandit baa na chọọchị dị n'Owo ji egbu onye na-egburu di ya ndị na-egburu di ya onwe onye nke mere disappear. The fathers not na that parish a jiri gbuo ndị mmadụ a ọkwa fancha gbara ọsọ dadị onwere onye nke n'ime family disappear. Ọkwa anyị nọkwa n'iru n'obodo Akwa
ọkwa mụ na gị na m nọkwuo na ekidnapụ fada ekidnapụ na Edo mechaa gbuo the man n'ofu ụwa ka anyị nọkwa n'ofu obodo ka mụ na gị nọkwa ekidnapụ fada ekidnapụrụ na side Abia State before emechaa ndị chọọchị kwụta 100 million naira before release ya o menwu disappear. So unu afụ na ihe nna na-eme n'oge emenwe onye ọbụla oge eme ma onye ukwu mee ma onye nta. Ofu obodo ka mụ na gị nọkwa mgbe kidnap ejekwa kidnapụ gọvanọ na Anambra steeti ị ga-ama gọvanọ ekidnapụ ya. So ifu na ihe nna bụ maka na obodo adịrọ maka ihe nna ji eme and oge eme onye ọbụla nọ n'ụwa so fa nọ na Naịjirịa anya tata sọnsọ ọbụla emechazikwa ndị na-acha wee binite n'ụlọ wee fisizie our country before ụdị ya akwụsị ime.